Good day, fans. Welcome to 2025, all my fans, the good fans of Civic Media. Today, in Nog, 10th January 2025, Akanchawa age grade, Nog, in Vimiko Local Government, Anambra State of Nigeria, has arrived. Omaka Patagobo at Iroka Primary School field. The chief of Pianopoya, the church in the Mezen and Nog, is their current patron. And Mrs. Joyce Okeke Ayawo Toto is their patroness. Mr. Evangelist Peter Okoye Onomeyi Nogo is their national chairman, Akanchawa age grade. And also Ayana Azuazu is their home branch chairman. That is Chinedu Okoye, their home branch. This event was welcome a lot of dignitaries. The good people of Nog, we welcome a lot of dignitaries like their PG and Igwe Ezra Olanyere Nog, with so many others. I want you to watch the video and see how this age grade, this particular age grade was inducted and initiated, and it was bestowed to stand firm in Nog. Watch this video till end. I like if a man a video. Nobody video no. Thank you. You brought innovation in this time. You brought development in this time. We can see security everywhere. Ever since he emerged as the president of Nog, I went to insecurity in Nog. Oh, baby, I know it's not a trouble to hear. Or they kidnap from money. President General, we are happy. We want to still appreciate you and also our Igwe for working in synergy. You are highly appreciated. Introduce yourself now. On this special day, special note, I can they give in their age group. What is your reaction to it? Of the Father, and of the Son, and of the Holy Spirit. Because since they can come, it's not as but I feel I'm delighted to take it to you. Thank you.
I'm putting in that. On a call. Also sober.
You're highly welcome to today's program. Akanchawa! Together we are! Alright, without wasting much of our time, we'll go straight to the program for the day. Egypt. As you're sitting down, I want you to understand that Anog is well secured. Please, please. Therefore, if the organ of CK, man, your security is guaranteed. Because not the last here, we will commence. We will say the opening prayer. But before then, can you hear about our Ndi Ebubechukwu age grade. Ebubechukwu age grade, you're highly welcome. I for honor. Ina Niga Fuka Chukwu became age grade. Chukwu became age grade. You're highly welcome. I didn't know that Chukwu became a child join Akanchawa. What the hell? You can pray that. Oh, you can use it for mine. Because on the door, 2 persons should bring him here. Hey, he's part of us.
And also, all our VIP. I don't even. You are the VIP. Half a chairman, I can't tell. I still don't know. Yeah. All right. Look at that. I gotta recognize here our special guest in a very special way. But before then, we want to welcome SAP from Benue State. After that, we'll commence with the opening prayers and also the rest of the event. Then, continue. We have the traditional ruler of Nog, Igwe Nog, for the sake of respect for our Igwe, let's just stand up and welcome His Royal Majesty. Our amiable traditional ruler, our amiable Igwe. Igwe George Oka, Igwe Arachiri, Igwe Arachiri. Oh yes, I can see the President General coming to welcome the Igwe. This is to tell you that we are working together. Yes,
Amongst us, a woman that is highly respected in the kingdom, not yet married. Therefore, mommy, please, if possible, while praying, remember me in your prayers so that I'll do the needful this year. Thank you very much. Please, may we stand on our feet. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Almighty and everlasting Father, Lord, we thank you for this day, for giving us the grace to have gotten into this new year, 2025, and today being the 3rd day of January, that we have all gathered here for the outing ceremony of the Akanchawa age grade. We glorify your name for this day. And we thank you for having brought us all together here. And we have come here in love and peace. We ask that you take control and charge of everything that will be done here this day. That everything will go in accordance with your will. And that all that has come here will receive your blessings also, as we wish this age grade all the best in their lives. Like the young man has said, we also ask God at the same time that all those that are single, the bachelors, that you will bless them with good wives. And that all those that do not have any serious thing doing, that you will bless the work of their hands and open up every good closed doors for them, creating opportunities for them where there is never one, and that your peace will reign in their life and in the lives of everyone here and everyone that wishes them well. We ask that you grant us this and even more in the name of Jesus. Amen. We thank you, Lord. Thank you. Yesu wee dozie ebe a mba maka ndị na-apụta ọgbọ ga-anwa nke kacha mma dozie na-eto okesi okesi n'oge mbata ihe na-enegode bụ eto esi wee fụkaka n'obi Não, Anakuwa keba. Malezo. Ibo mi ba na ni ma o. Ona lu na ko ma o. Du ma na practice. Mo ko na se ta ai no. Ai na le ki ta na ka. Ilu ra na. Ogo mi go ta wa ni ku ka na ko na ka. Ni su ni le na no. Ka pe no wa. Andi o na ti. We sa ya di o. Ai go mi no kondu. Wa di si go. Go ko no ga ni ru. E go ya to pa no. A to ba ya ni. O to ko pa ni. No su we ni wa no mo to. Malezo. E bu ko si. Yes. Yes.
ụlọ enwe na-enwekwa onye obodo ahụ maka na onye sote n'ụlọ ọnụ elu oyi n'okwu ma ọ bụrụ na apụtasị na kedu ụlọ isi ọsị na ike agụrụ ụlọ ọ bụkwa ego ya mere asị na amara onye bụ onye ka o ji wee dị mkpa ndị ọbụla togote nri iwu megide na a ga-enwe mpụta ọgbọ ụwa niile mara o wee lụta ndị aka nchawa ejigire wee na-apụta ọgbọ biko ka ụlọ aka ndị ebube ka ọrụ na-aka ndị ebube ka ọrụ na-aka maka ọ na-aka mma ndị ọbụla jiri aka wee kpokọlite onwe ha ọ bụrụ mmadụ kpokọlite mana mmadụ na-abụ ezugo ma ịtọ mkpokọlite ọzọ o nwere ndị ewepụta onwe sacrifice ya wee na-asị o ejigide ya nka pụtara ọgbọ taa amaghị akachala ọgwụ niile maka onye mụta nwa ọ na-asị ka ọ gị ya ọ bịara agagwu ya ọ were nke ị batara wee ji nra ọ ga-agara ọ dịkwa ma ọ gaghị aga latogotara na nke nna ọ na-ezo tupu o duzie n'ala adịmeche n'ala obi onye ọ bụla ga-eja ka ile ala nnukwu dị mkpa onye ọta nke itinye n'ala obi ichekwa ebe ọzọ gota wee tụọ alụ na ụmụ unu ka na-eto eto mana eji n'aka na ndị niile nọ ejigide gị alụso nwaanyị ọkwa eziokwu ahụhụ na ihe anụrụ nwaanyị ma na ihe anụ ya arọ ise ka ọ dagebere Jun dị nụọ nwaanyị maka oge na-agụ ọja asị akụ na ụba mmadụ ụba ego ụba ihe nwe enwe nke izigozi ụba mmadụ anyị wetara nke a ịmanụ ozugbo anyị wee na-asị na Chineke ga-agọzi unu taanụwa anyị niile gbakọrọ ebe a ma na-agba akaebe n'aka nchawa onye isi unu Chairman abụ na ọ na-agba mbọ rinne unu enyekwu ya nkwado maka o nwere ebe njere ndị ebube chukwu ga-aga gbara ọbụla value project maka oge ọya jere aka maka ilu obodo niile ọgbọ ọbụla nwere ilu na-arụ onye ka e ji enwe udo tọrọ atọ ma ọgwụ ya ka e ji enwe ọganihu onye ka e ji enwe na-ada anachighị azụ maka onye nachighị azụ ọgwụ ya ọnụ bụ ndị ya so iwe niile ga-adị anyị n'oge oge ọbụla wee na-asị etu anyị si wee bịa arọ 2025 10 January na another 10 January iwe dị nke ya adị n'aka nchawa 1 year Abogidi, your face show. Do you got that solution? Abogidi, no.
ilugo ebe ị nọ na-asịkwa na n'ọgụ amaka ụtakwuo ndị otu yi si obodo ọzọ ndị ọbịa na n'ọgụ iwe mbụ na n'ọgụ amaka nna ya abịa ndị ebe nọ n'elu ka oge PG pụta ke na-eme enwere nnukwu aṅụrị abụkwa ndị oge njem ebube chukwu ife ụdị ife na Chineke nọ n'elu oke mmanya dị n'ebe ahụ anyị taa ọjị a anyị tata anyị ike tata ịfụnanya ma ọganiru nna Jizọs Kraịst onye nwe anyị Tony Igwe. National Chairman, High Chief Sir Evangelist Okoye, you're highly welcome. Now, come on, now, Guliano, now, Gusano. Let's go out to our PG, President General, Barrister Frank Webu, Omekan Yankees in the North. I like Kenegi. You know, to Akana, you go to go to Benue State. You know, Windy Bonamakoti, Benue, in the person of Chief Ike Chukwokoi. I like Kenegi on Indigo. I like Kenegi. I like Kenegi 19 Walker. I Kenendo, the Bubechuku is great. I Kenendo Chuku became. Each and every one of us. Where you are highly welcome. Especially our person and our metro. I got called officially. So I'm not going to open a ring. Now, Sikipiko, you know, say, and I can't talk on the law for me. Even a couple. I got to say thank you for coming. Thank you for everything. By the side. Maganasi never walk in a man. I have Dunya by the side. Ununepa Funda Gantawa, Fundunya, even I couldn't do go like I can do and run. You better choke up the Western and do not run this year. I really know Jesus. So we can't make a no open in there. When I say open, I talk, I go alone on your book, 9 and 9. Genda Kantawa, it's great. Go put it. We are going to Nicotania, whoever Dimba, whoever Silika, I told Nasina, whoever got to reach an Oceania, not to each other to the talk, divide here. So now, okay, and now, I'm doing us now. I got popular, so not got drop. Because I talk at Gnasia, our patrons and metro, all the officials. So I'm a civico. Our patron and metro. Therefore, if your hands are not busy, okay, thank you very much. At this very point in time, I want to first of all call on our metro. Please, Akajawa! Akajawa! Together we are! All right. Please, if your hands are not busy, join us as I welcome our beloved mommy. Our beloved mommy, prophetess Barrister Joyce okay. Anyawo Ototo. She is officially the matron of Akajawa 8th grade and Akaba. Oh yes.
Oh yes, oh yes. Is she not beautiful? Is she not gallant? Is she not intelligent? All right. Moving forward, I want to call on our patron, a man of the people, for the people and by the people. Ladies and gentlemen, boys and girls, if your hands are not busy, join me as I introduce the patron of Akanchawa 8th grade, High Chief Fabian Awoboya. The church is amazing. One, Nanod. And Akubagaba. All right, I'm calling on the national chairman of Akanchawa. Our PG is coming out to install our person and our metro. So because you know, who call Haka, not the easy, the Bukale, and Akanchawa. So I look at Amulogu, you don't know the Balloon. However, PG. Ghana will you go to go to the Fenaka? You never demand. Oh, we can name Muno. Oh, we can name Muno. Akanchawa, Chupwe de Woya, Biko. Two people born in man. Actually, we can't get Akanchawa 8th grade. Munu walakan, munu believe him. Take a chance about the wonderful choice of your petrol and metro. Odron Komelo choice unu gemwe kan kamu. Nka gosi ebunu na agatelaka. Your Royal Highness Igwe George Okonwo Eze Orachi Igwe Orachi na no ndị ichie present here, village chairman present here, na ndị niile na-achị achị na n'ọgụ a. I salute you all. And now install High Chief Fabian Onwuboya Ichie Chinemeze as the patron of Akanchawa 8th grade. I hereby install you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. In the union and by the powers conferred on me, Kanji I install Prophetess Joyce Okeke Anyanwu Ototo Nog as the matron of Akanchawa 8th grade. I do this in the name of the Father and of the Son and of the Holy Spirit. I'm talking about Honorable Akanchawa so because obi mo to ngo da na adika I will walk over Akanchawa anasina loka ba PC we ku I will play back now mana e ku no kwa ni bela man asinna andinne akana iwo shi andu rota angu to abro customer mushi shi ne da abro ane urge wonne kunna la we ru ko ba lu ba kun wa sa na ya du no ma ana ma mo ko pele nwa angu to ana mo ko pele nwa
unu emerigo belu unu mbụ ya akacha n'ọkụ adị nwa ọbụla mụ ga-akachapụ ebe ahụ unu zigoro a na baịbụl kacha unu adụgokwa adụ unu enwe ka ndị ọzọ si enwesie ike ebumnobi anyị n'isi unu bụ ezigbo ihe ọbụla unu bụ n'uche ya abalị n'ọgwụ unu maka ya abalị unu na onwe unu ọ ya agazi n'agha Jizọs wee na-asị na onwe ebe dị n'ọbụla gbagwoju unu n'anya unu mee ka anyị marị ka ọzọ ibe eji metro na-eme onwe nke na-adịrị unu anya etu o si wee kwesị unu gwa anyị anyị betielu unu ka o si kwesị gbakwa unu unu ya eme ọgbọkwa m nwa na-anaghị agha ma ọ bụ mbatasị unu maka adụbe nnụrụ ọgụ anyị akwa wọk ịbụrụ ka unu bịa na-ahazi nwanne nya unu bịa sị unu ibe ya eri olu onye na-esi chọ anyị mebe ya unu kọntinu na-eme asị ezigbo nwa na ụmụ anyị mana anyanwụ ụtụ anyị were unu asị ezigbo nwa pụrụ ka esi eme ya so etu ahụ unu si wee na-emechi ebe a wee were mụ na anyanwụ ụtụ na ya abụ nne na nna unu wasọ adụrụ unu mma ọganiru ya bụ nke unu aka nchawa unu za na ya aka nchawa ka unu na-aza n'aha Jizọs anyị nwakwukwu nne na nna unu aka nchawa adụkwuru anyị n'aha Jizọs ọha na eze m igwe anyị nọ n'ofe na igwe ọha shi na ọgụ aka nchawa kwụ nke n'aha Jizọs YPG aka nchawa ka oredi na ọgụ anyị nọ ya ka aka nchawa tụwa wee na-asị na ọha na eze niile nọ ebe a ofu ewe esi anyị taịm aka nchawa ya bụ aba anyị n'aha Jizọs every 2025 anyị banyere this year anyị ama nwe better yesterday again amen our life any day ọbụla bochi that day amakịrị anyị enye anya that is our prayers wasọ adịla enyi mma ihe ọbụla olu bụ n'oche wee oke ulo kwuru ya bụkwu the best na ọgụ ọ ekpere m n'isi unu because anyị bebere ka ole ọnụ ndị isi ebe ọnụ chukwu mmadụ ka chukwu ji ezi ndị ụgwọ ozi wasọ adịla unu mma ka ndị wesịrị anyị na-eme ka anyị wakọtịrị na-eme na akụzigokwe n'anya okwu na anyị kwuru President General, no development union, watch one. Owe chọrọ akwa ugo. Kedu chọrọ akwa ugo. Kedu chọrọ akwa ugo. Hey. Ọchọ iyi akwa lekwe. Ọchọ iyi akwa. Hey. Oyego. Ọkàlẹ̀yẹ. Bíkẹ́ ọ̀rùn ní ọ̀sán. Ọ̀lẹ̀yẹ. Hey! Oyego! Oye tẹ̀lé mọ́. Olóyin àpá. Oyego. Baby Galilea, the money man.
Organizing Committee Chairman Akanchawa age grade. Asemna kai kele Chineke maka na ọdụ ọkwa n'izi ije agụ ije ijebe eri awa abụọ gara aga site n'ike na amara Chineke ya bụ ahịa kara aka onye bụ ahịa ka anyị nọ na ya ebe a oge anwa kara aka erugo ọnya ka anyị nọ anyị wesị ka anyị kene Chineke n'isi Akanchawa age grade niile ka anyị kene ya n'ibe ọma o meela anyị na mbido mgbe anyị chịkọbala ọgbọ na anyị chịkọrọ ọgbọ ka anyị ewepụgo onye bụ ọgbọ ọrụ ọnya na-achọ anyị niile nọ ya ogologo oge agba mụrụ na haus na ndị haus mmere
Area of Anambra State. Certificate of appreciation presented to Honorable Sir Frank Mwegu, President General, North Development Union. This certificate is presented to you on this day, Friday, 3rd of January 2025, on the occasion of Epoto birthday celebration, in recognition of your commitment, dedication, selfless service to our age grade, humanity, and Nogu community at large. Congratulations. Akantawa age grade in Nogu, University LG, Anambra State, certificate of appreciation presented to Honorable Augustine Onyemobi. This certificate is presented to you on this day, Friday, 3rd of January 2025, on the occasion of Epoto celebration. In recognition of your commitment, dedication, selfless service to our age grade, humanity, Nogu, Dunukofia, and Anambra at large. Accept our congratulations. I appreciate this kind gesture. So now I am grateful. Thank you. Okay, someone should start a for please, somebody can come in for Chief Hood Ibeki. Okay, Honoria. Then Chief Namdo Kaka, immediate past BG, Honorable Namdo Kaka, and somebody come for the certificate for him. Okay, okay, somebody in Abia Fibeki. Who is that? Okay. This certificate is presented to you today in honor of your good deeds to the community, commitment, dedication, selfless service to our age grade, humanity, and non community. We present this certificate in the name of the Lord Jesus. Thank you. Okay, this certificate is presented to you, Chief Coach Ibeke. Oyambara Sudan G 250,000. I got the right cake. 250. Account number. Oyambara Sudan. Yesterday I was there when you ended. In my presence, you transferred 300,000 naira to them. I was there. We want to appreciate you, Oyambara. You're highly recognized. Well noted Igbo's cabinet. Igbo was here some minutes ago. You know, you're highly recognized, sir, and you're here. Against all odds, thank you very much, so very much. Please answer to them, please. This is a certificate of appreciation being presented to the age grade,
by Akanchawa age grade of Nogu in appreciation for your support today. That is their Epital 1 day celebration. So, Akanchawa a lot of programs. A lot of people need to know get. National Secretary of age grade. Home chairman, people behind no certificate in the brigade. This is certificate of appreciation. If I followed it away, I could have certificate. I can tell all the people are against. Never met to certificate here. Even the 2 years, Matanunu Namotofuma. Unu Namotofuma. A Belani Ukunu Mekiliani. And when that one and I came with me, I'm another Cavabalonupa. Overtaking the allowed. I'm on the Mammy before. And I'm ready. So now the National Secretary is here, the Home Chairman is here. I now appreciate you with the sum of 50,000 naira. Now I'm on one Chetawebu. And I'm making in the Akanchawa. Akanchawa organ of the community. The development of this community lies in your hands. All these organs, and also through Ogo, so now I don't even so now from Lesununum, and I'm also support I can tell you the sum of 100,000 naira. Past president has said it all. Opugia that na aina tukale aina kaunu mekale for Jesus. And I know with the caliber of people I feel, they will be na Akanchawa unu mekale ambassador niya unina niya. So by the special grace of God, in the name of Okunu Manawoye, teacher. And 20,000 naira. National Vice President of even for today, I'm very happy. And I'm going to succeed. Even if I want to overtake is allowed. So, because you by this time next year, I'm on only a mega preacher. Thank you. I'm 10,000 naira. Thank you Obi kumu famole. Nobody chafe. Niye chairman na. Omo aba we show you now. Ogene the home chairman. Best way. Mpado Ozi Ikenga na dunu kofia. Na so. Na ndị Akanchawa niile. Anyị na-emekwa expect n'ụlọ makali anyị. Onwe na-asị ka na putu akara nwaanyị ka ọ na-atụkwasị gị. N'ọnụ nọ ka anyị nọ. Onwe na-asọpọtụ n'ụdị sum of 5,000. Ọdụrizi ọ adịghị na mma. Join.
Development. And the former part and parcel of North Government Union. For what? And I can know to help plan. Okay, put a labor for H. Apunui. Obi Musanole. Mama Kusim, the youth leader. Ama Kusim, and also Makana, Pamakasa. Anyị na-ekene unu okwu anyị na-agụ n'ugbo okwu ndụmọdụ anyị na-ayị unu biko n'agbanyeghị na unu bụ the newest age grade unu ya akaba arụ tinye anya na wee mụta ka esi achị obodo were obi umeala were ịfụnanya were amamife Chukwu mere amara ndị unu lọta dịka nne unu na nna unu bụ ndị ma ife niile unu na-eme gosi na unu na-awa aka nne wezialụ ịchafụ n'afọ North Government Union ana m anabata unu na ọchịchị obodo maka na onye ọbụla baa n'ọgbọ abaghịgo n'ọchịchị ọ bụrụ na emesizie mụ na your chairman na-aba anyị malụ maka na anyị aka anụrọ ifuru ya emelụ n'ọgụ mana ọ bụrụ na anyị ekwu ebe a emezi anyị kpaa ka anyị wee mmalụ ka anyị esi wee kwado unu mana ka o si na dị ndị n'ọgụ nọ ebe a mụ nwa na-represent anyị na-ayị unu ife ọbụla unu ga-eme ka ọ bụrụ ife ga-eweta ọganihu unu n'anya na-arụ unu etu unu si n'ọrụ unu enwere nkewa maka na unu akabeghị mụta ntụ na-aghọ obodo okwere na aka amụ unu echekwere ntụ na-aghọ anụ m onye dụrụ unu ndụmọdụ si unu enyekwere onye ndị elu na ndị ala ka ha si eme mgbe na ọmụmụ ife unu si eme ana m ekene your national chairman maka na mmadụ maala ife mmadụ mara egwu Chukwu as an evangelist ana m ayọ etu unu bidoro kịta ka nke weghara ịbata n'ihu unu n'afa Jizọs unu na-enwe ọganihu n'afa n'ọgụ anyị na-akọmit North Government Union to the sum of 20,000 naira. Also, Ambassador Ichukwu Ojiako. Also, Ikenga. He is the chairman of this committee. He supported us with a sum of 2 million naira. And he has been seen that 90 naira account come. Because also Ikenga, I know you're not expecting this, but please, we want to surprise you today, sir, for your commitment towards Akantawa 8th grade. We really appreciate, Mommy.
ndị aka nchawa age grade nke Chukwu mere ebere isokwe n'ime ha awete mgbe gị appreciate na-ekele gị n'ọlụ ọma gị na-ahụ n'etiti ha wee na-eji certificate a wee na-asị gị na ha na-egbu obi aṅụrị na nke i mere eme wee na-ebutekwa olileanya na Chineke ga-ejikwa gị mee karịa nke ka ya eme wee na-epresenti ya n'aha Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. With some persons, they actually initiated it, which gave birth to Akanchawa 8th grade. Because Akanchawa 8th grade, this is a certificate of appreciation presented to Evangelist Peter Chukwu Emeka Okoyi, the national chairman of Akanchawa, and Akwa Keba. On behalf of Family Akanchawa, you were national president, we don't need you food. This way, one for one weekend, I want you to wear it. I want you to see. Jesus Christ, Lord, we help us to some of our children that support in one way or the other, if we are not going to today, Akanchawa 8th grade did it necessary to recognize them in a very special way, and they have a representative here in North. I want to call on the youth leader. Honorable Sunday, please, where are you? Youth leader of association. Amen. Amen. Osike kana address ndị Akanchawa address ndị dị ka ọcha ekere gị ụlọ dị ụlọ dị anyị chọrọ ịmụta ọgwụ pụtara nwa n'ilu anyị na-asọ osi ike nke ọgwụkwọ anyị abadị n'uju abụ mbụ apasara Kingsley Ezichukwu ọgwụ atọ onye esi n'ọgụ ọzọ ikpe omume na-abụ asịrị na amụta nwa maka ọnwa onye amụta mmụta ibie bụ nọta n'ihe nna nna anyị mechara ka anyị ha na-eme asị na onye megide nna ya mere arụ ihe anyị na-eme ka ọ bụrụ anyị adịkwa n'ọgụ maka na ọ bụrụ anyị nwa ọdụ n'ọgụ na mma ọ bụrụ na ọbụla bụrụ anyị na mma otu bụ nsọ ọnọdụ na ihe anyị mere anyị mere n'udo na ọnwụ anyị kwadoro n'udo na ọnwụ ihe emekwu eme n'udo na ọnwụ nwere nsogbu ọbụla na-asị Chineke niile Chineke ekele na-asị anya nara ekele nara mbuli elu n'ebe kasị ọkụ ihe ndụ n'ụbọchị nketa ụbọchị nke ndị Akanchawa anyị kere gị ozi ike nna